Na-ekene Igbo mụrụ nze mụọ ọzọ. Ee, ọ mụka bụ mmiri enwile ọzọ Igbo ndụ aka ji ọghọ ugo ebe na aja egbe na mma eji egbu ndị ilo. Anyị na-etinye mkpụrụ akụkụ n'ala, ọ iwe eji mara Igbo. Ọ mkpụrụ akụkụ anyị na-etinye bụ akụ oyibo, akụ oyibo nke a na-akpọ coconut n'ọnụ oyibo. A na-etinye ya n'ebe m na-ala obu n'ọnụ ya ka m nọ iwe na-akụ mkpụrụ akụkụ na na mkpụrụ akụkụ ọbụla a na-etinye wụ udo na ịhụnanya. Ee, akwali ọmụmụ ọ iwe ọ na-egosi maka na ekolo ugbo ka ogbo iwe ma ọ gwacha ndị ikwu nne m bụ ndị ụmụagụinyi bụ ndị achị a sị na akọrọ ugbo ka ogbo iwe eji were akụ mkpụrụ akụkụ bụ nwa nwa tote otokwudo na ọ bụrụ ihe niile ka a na-ego n'abịa. Yes. Ee, ọ bụrụ iwe onye anwụ ya emenwu ọ na-ego ya n'abịa. Ọ ngana ka ọ bụ ngana bụ ọya wee sị na anyị na-eme ihe gbasalụ ọrụ ugbo. Ọrụ ugbo ahụ ka a wepụtara ụbọchị tata wee sị ka m bịa tiwe mkpụrụ akụkụ n'ala ka ọ mịwa nne, maka ọ mịwa nne ọ bụla akwali ọmụmụ amụwa ọmụmụ bawa ụba. N'ọnya ka anyị ji welu etinye mkpụrụ osisi n'ala na-akụ oyibo dị ire. Ọ dịkwa ụzọ na-abụ na ntinye obuke n'ike aba nje na mgbogo ebe a tinyekwa owu ọ dị bụa na anyị etinyego gova na akụ oyibo ka anyị na-etinye wee sị na gị nwe akụ oyibo ị ya na-amị na njala na njala, ị ya na-amị na akpala na akpala, ọ iwu ya ga na-amịla anyị nne. Ee, njala ị ya na-amị ịmị anya, ee, iwe a na-adụ n'ime gị ị na-atọ ụtọ. Anyị achọkwa ka ị gbawa oke osisi, igba oke osisi mara amị na nne, anyị achọrọ ụdị ahụ. Ee, ya kwe na ana na-eti iyi bụ ka ịmịghala anyị nne na ịghara abịa gbaa anyị itilidi. Itilidi bụ na osisi anara amị nne mana ọ gbalụ ndụ. Anyị sị na ị ya adụ n'obele mịwa nne. Ise. Ee, na ibe anyị kwuru. Ee. Were isi okwu. Ee, ya amị ya na njala na njala njala ọbụla ya echi anya. Ee, ochi anya ịmịa amịa yara ebiokwu ebiokwu n'ibe anyị kwuru. Ee, onye ọbụla nwoke taghị atalụ ndụ, nwaanyị ataghị atalụ ndụ, ezinụlọ anyị atata ndụ, ndị ọra bịara abịa n'obu anyị atata ndụ. Onye atụrụ ime taghị gịwa akụ oyibo ọ tụọ ime mụọ nwa nwoke mụọ nwa nwaanyị, ma ndị si n'ezinụlọ anyị ma ndị anyị na-alụlụ ọlụ ma ikwu na ibe anyị na ị ga-adụkwa ụtọ, ị ga na-atọ ụtọ n'ibe m kwuru. A sị na ọmụwụ Chibuzo nwa nwa oyi gwuo na bụ mmiri enwile ọzọ Igbo ndụ aka ji ụdọ ebe na aja egbe na mma eji egbu ndị Igbo. Esi na aja na bụ egwu ọnwụ na gbuo bụ aja na ya bụ obu nka gịwa akụ oyibo adọla na gịwa akụ oyibo na omenala ya ka anyị na-eme. A na-echikwa okwenu ibe echikwa mee ka shọvel ruo m aka. Etinye shuga. M na-etinye ka ọ kwụdodobe. Amalụ ka ọ ga-esi wee kwụ aka o nwere ka ị ga-esi mmiri ọ gaa n'ụlọ. Emechi ka ọ dị mma. Anyị sị na ndị ichie be anyị gwara anyị, kọwara anyị na na-akọwakwa n'aka oyibo na a na-etinye shuga ibe ụtọ ka o wee tọọ ụtọ, na ụtọ ka atọ ụtọ tibe. Ị ga na-atọ ụtọ, ị ga-atọ nwoke ụtọ, tọọ nwaanyị ụtọ, tọọ anyị onwe na onwe anyị nwere ụtọ. Anyị achọrọ ka ị mịba ito oke isi wee mịba nne, ị ebido na nwa wee mịba nne. Anyị achọkwa ka oke isi ka ito oke isi. Aka ihugo ka ebe ị nọ si dị. Ị ga-adụ na nwa wee mịa nne. Anyị si ewere ebe a na na ọ bụrụ nke oyibo na-achị na bushman adịgo correct. Ee, anyị agbakwu ya, anyị agba ogige ka o wee gaa n'anya ya maka ịgbara ogige ọbịa nwa obere arụ, obere ogige ahụ ka o wee nwee ike o wee chịkọta onwe, mana ọ dụela ọ ghasaa. Ọ ghasa ya wee omie omie nụnwa tupu ọ gbaa ngha ngha. Ọ gbaza ngha ngha, ndị ọzọ esolu ya gbara. Ehe. Otu ọ dịba. Ọ na-ejikọta ya, ijikọta ya, jikọta nwa ya. Ọ na-aga, ọ gaa n'usoro, ọ gaa n'ele isi wee jipie. Ọ na-enwe ka o nwetu, ka o nwetu ebe na ọ ghara ịbụ na ejikere ya, ejikere ya arụ, mana ya ghara ekwe ka ọ gbaa, ọ gbaa aghara agha, ka ọ gbaa aghara agha, ọ jọọ njọ. Ọ gbazia nke oyibo na-akpọ ngọ. Ọ rafụ na ebe o kwesịrị ịga, ọ gawa ebe ọzọ. Mana otu a esi mee ebe a, o gosi na anyị echela gị, ọ ya aga n'usoro ele esi ka ọ gaa. Ewefuru ya ihe nwere ike wee ogbochi, ihe nwere ike iwe ogbochi achara ya, ihe ọbụla nwere ike iwe ogbochi nọchie elu ụzọ. Ikuku abaa ya, anwụ abaa ya, o wee nwee ike gaala onwe ya n'iru, nwee ike gaala onwe ya n'iru. Ọlọ́run sì fún wa. Na nke bụ nke mbụ. Nke bụ nke mbụ. Anyị aga na nke abụọ. Ee, pọsụ ahụ.